Ajụ ndị Nri across the Niger, mebe Ọnịcha, ndị Nri, ndị anyị na-wee nwa ihe anyị emekwu eme anyị na-awa nwanne ncha. Eleka mekajime. Nwanne m nyekwara onwe ebe nye akọta anyị nwekere n'ule dị wu. Like m n'ụta na-eju nwa. Mama mmele hụ na nwene. Nwene. M si ni igwara arụ agwa today. Isi ọkpụkpụ. We are not from Benin. I warn you, I say we are not from Benin. N'Ezagbo Wukedenyi. We are from Benin. I'm Biripo Aligbo. Jésù mmasịrị nwe onye do. Oke gwa anyị n'Igbaneke. Ado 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 ikumesi onye ha. Okay, onwe ihe ikwu gị ya na ya the name Igbaneke. Ya na okwenichi. That is slave. Slave cannot be controlled. Listen. Slave. Okay, yeah, can you hear that name? This is mystery. Igbo Aneke. Yes, okay. That is Cannot be controlled. Slave cannot be controlled. Then, whereas we are not a slave. Dọ́gba bí mẹ́kìsì. Wọ́n ẹ̀ tó Ọ masị m ite. bí mẹ́kìsì. Bí mẹ́kìsì. Ise. Ise o. Ise. Ee, mmenwe ahụ onye nwe mmadụ ka anyị na-ede onye akụmazị ka wee bịa akụmazị bụ onye isi ube onye mụ nne m Philip Osisi ya kụ eji mara ya. Onye akụmazị. Onye akụmazị dibịa ka ọ Amaghị m. Oge m ejiri under Bendel. Old blended. Old Bendel, my father part of he's a native doctor or a part of ndị native doctor Association. age association, is their secretary. Then hụ sụanị m na Iyoba before 19 years. Yoba of Benin. Iyoba of Benin. Yakumenu. Iyoba for 19 years. So ihe m chọrọ ịgwa m wụ, kọrọ m akụkọ ịka. Ya ka ete gara agwa m. Ụzọ ndị agwa ya ka Kenya abido. La display da ma where are you going to? Ah, ah. So, ọmọ sọ ihe bi mego ihe bi lo si anọ mụ na ịchata m satọ. Ihe dakwu ya manye lafọ dị ụgwọ dị ka ama m ebe ọ dị ebuche nwa. Esu m come and talk as you talk. No, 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 no. It's true. Ah, ọmọ sọ Obi of Agbor, well, Obia Bende Ewere welcome. But Oba Obasanjo and others were just feed. But he come with the mother of the escort from Oba to here. So I have to control myself. Yes, you are correct. So ihe ntị ni just briefly, onwe na onwe onye ịchọ na-egwu anyị gbasara na ịka in general. Iya kende kwan, Ika honor the wicked, iya tue, you are not from Benue, you are from Agbor, via Agbor. Omegu, listen briefly. Go ahead, sir. That is why you see today, first example, example is here. None of Obi of Agbor will pass Agbobi, that is Afioboma, Afioboma. to other house. It's 7 days. He will go on. He will go where my mama dey. Till tomorrow I talk am. I think say Afioboma, you know where e dey? Amen. Ezagbo wule, Ekene Ode no denu. Egwa na-aga the ruo other house. Ihe egwa na-eje dị ebe ụzọ na Obi Road to back of technical school na Akpa. Ojeko na Abuja Oromio North Akakola. Omno Ojeko Warri or Benin or Lagos. Ihe ụzọ na-ekpo Ewuru Junction. What is this road? Tomorrow go and see. That goes Kara. O make a mistake, so ọnwa ọla ọla no bribe na anything. So maka enu egbu ya smak ihe adọ meme. Dọkpa gwa ni naanị ka ọdọ mene die ya hụ egba egbe. About 11 father before egbu tablet the onwe oke onwe oke eki you give me the result. Onwe oke 6 months Obi of Agbor. No other better discover ekwe. Ọnwa isii. Yes, ale year. Ọnwa Months. isii. Yes. Akọ nọ. Wa hụ ani wa si ebu eje. Omegwu ịgbakere alishin ezisi weje ya onye akwụsifo usifo onye gbọtọ ohe nwogwu ajara abịa egogo ezuru onye afọ ogbuma kọsi ebe akpụ uwe ndị ya kwebere ụzọ alismen oru ebe ahụ ọgba ajem afịa afịa ogbuma da adụm egogo ya ka ndị wa buru eze agbọ wa so nwa ebu egogo oyi ekpo ọzọ ní yàtọ̀ osu alẹ́ ya wọn eze agbọ ajẹmẹ olegba asọdìbọ ní osi ebe oke wọn oke wọn ṣe kìíní abosizmẹ ani gbòò agbagbẹtẹ bá wọn àdàtẹ bá yaluwo yẹlẹ fi àwọn ẹbí ẹkẹ ọmọ ẹ àdá ẹ bá onye esi eze agbọ kwuarịa bákẹ́ ndị gbakele ká akwama wọ́n àgbà ọ̀fíà wọ́n àgbà awúṣì wọ́n àjẹ́ àríọ́mọ ọba Benin ẹ̀bá kà sí ìgbọ̀nẹ́kẹ́ àwa yàmi ẹ̀pẹ̀ ìgbákẹ́ ìjẹ̀mí ìṣe ọdọ àìkú ọmọ ẹ̀bá ẹ̀bá It's a kọ́ mystery. ẹ̀bá kẹ̀ ẹ̀wọ́ àwọn ẹ̀yìn ìgbákẹ́ But efe na na-egba ake. amarim Dọkpa! Ọnwụ emetụ m. Igbo akịrị. Igbu akịrị. ìgbákẹ́ kẹ́mi Igbu akịrị. alẹ́ fi ìgbà nìkẹ́ Ẹ na-egbu anịkị. if you are from ìgbákẹ́ you are insulting yourself. Yes. Igbo akịrị. Ìgbákiri kẹ́ni mascara zama ebe akwa ọba abẹ́dẹ wòlíì ẹ̀yìn ọba wòlíì ẹ̀yìn ayé àti mẹ́ ọba. We are not from ọba's kingdom, we are from Ẹ̀ka via ehun a certificate via agbọ yankenge. We are from lineage of Mbiri. Mbiri. Don't worry, don't worry. Ya ndagwa ya egi wọn ni Ìgbákẹ́ they are from Mbiri. Eze Mbiri mu mu mmadụ ẹtọ ihe ndagwa ikekwe ka isi ya kwuru eze Mbiri mu ole Mmadụ atọ. Mmadụ. Mmadụ ẹtọ mụ owu mbiri owu nnakpa ewu onye ọkpa ewu imi owu akẹ ya mmadụ ẹtọ. Ọmụ. Ọmụ ya nwa ni Ìgbákẹ́ ọnwa nọmba 3 imomu eze. Eze Mbiri. Eze Mbiri ewu imi ọ ihe ole se nua ya igwe akeza akẹwọ̀n eze ewu imi lọ eze Mbiri wọ abịara awọ mmụọ. Onye ni nwarị wahịa dị m. Onye Mbiri ka ọ. But Yeah. Mbiri Imo Steeti. Aha, anyị anyị dị so na anyị lecha nwanne wee wụ ma ya nwa Ìgbákẹ́ akịja from Mbiri direct. Eyeye. Ya data mmebe mmegwacha na elik cp ale nweta efu. We are not from, I don't know Edo, I don't know ọba Benin. Okay. So oge ya gị megwa ya ka eze akẹyìn nwezi omezi ọnwa wa achụwa achụwa wa alụ ebe nọ akpọ akẹ ọlụ ahụ akịwa eze akị nke mụzụ mmadụ ẹtọ mmadụ ẹtọ mụ owu akị owu ụgba owu ogun. Till today eze akị hụ na elu ẹgba hụ na ebi wọn nọ ụzọ ni hụ na ya akị ụzọ na ịpụ abe junction ebe ahụ ya ogun ẹka kan nọ ụgba ya egiwa that eni eze akị without ọbịa ní ọkàlùmọ̀ ụmụogun the leader amen amweda post and mgbaja kan afia once in a year ebe nìkan ọ̀gá. Onye nchọ na nju dọkpa. Ebịa wee bịa n'omenanị ihe anyị eme n'ebe ni ihe anyị eme anyị eni nsọ omenala ya ka ndị Igbo aka asọ na ihe ndị omenala ya ka nwe from aka na dị na dị nwe Igbo aka amara ihe akpa ikenga. Kanga ele onwe na ka nyere ewere ele kanga. Ị ga-acha aka ya emechana. Ya nwere nsị nwere gọtị mọrọ mọrọ. Nsị mọrọ kinga. Bini Edo Steeti amara ikenga. Amanwo. Amara mo. I'm not from Edo State. Thank you, sir. Dọkpa nji ụgwọ ihe ndị siri nji ụgwọ ji na ị na-awa nka wane ya before ama Igbo aka epu echi Ise. nka wane ya ka nkeji wane ya n'ihi hụ na enene di m Ise ke. Enwezi m nne di but abịa na mbe ebe ni Oge ndị bịa be na ihe m bụ obi bịa ka m buzo ọhụma ya gbanye m tọọchị mepe m enye n'ihu ụzọ ihe hụ na ene nsọ karịrị mana ịkatọ na ife ịkatọ na ife o ji na ịka wa ha na-eriwe ka wee chi ana ji na sọ ana ji echi sọ ka ịka wa ji ka wa bụ ọda. Onye a ndị ahụ ugbu a. Ugbu a.